anyị sị ka anyị jụtagodo gị kedu ife dị iche n'etiti nze ọzọ na ichie panchawa ofu ichie akagwo ndị chiri ọzọ mana ihe echiri ọzọ bifo ichie ihe echichi ọzọ ihe emene ihe ebu amanwụ wee chie n'ọzọ ichichazi ọzọ ahụ iwe echi ichie na ologhi ọ na-elo elo ha ọbụla onye anọkọtara abịa echie ya ichie ogbe na-ewepụta onye eji ebe abụlefe ichie dịka o si dị mbụ so ka ife mmadụ nwere ike ime ewee sị ka echie ya ichie o merit mana ụmụaka kịta na-akpatakwa ego ruo kwuo na ya chọrọ ichi ichie echie mana olden days ara echiri ichie gharịa like mgbe m maara ichi ichie during Angus Ilonze ọ dị nke ichie tatị ka anyị nwere mgbe ahụ n'ogbe mana ịma na ife kịta ife agbara ọfụ onye ọ na-ala ka ya chi ichie ka onye na-echikwa ichie ọ bụ igwe ya echi gị ichie okay nsogbu adịrọ na asị ka anyị ghọtacha ma nze ọzọ na ichie ofu ife mba ihe eme amara chie ọzọ bifo ichi ichie so na ife ọpụta na onye ọbụla wee ichie ozi high chief high chief okay ọ kagwa onye ọzọ nsogbu adịrọ daalụ hinna